biko achọrọ m ịtụpụnye Igbo azụ otu nwa bekee si kpọtụ onye Igbo la ụra kọrọ ya nrọ ya. Ọ bụrụ na ị na-aga n'ihu ga-eji tie onye Igbo n'obi onye Igbo, a ga-eweta ya ka ngwugwu ụgba ka anyị tọpe ya mara ihe dị ya n'ime. Uko onye Igbo siri ehi ụra, nwa bekee ya ka ute ya ala ụra ka ọrịa ya nrọ rọrọ. Ihe na-ewute m n'okwu a bụ na onye Igbo makwana na nrọ rọrọ na ihe nwa bekee ka ọrịa wu otu ihe, mana o ji ihe o ji mara ka anyị gaa n'iru. Biko aha m bụ Mkpachukwu Oji Agba, na-akpọ m Oji Ọfa, m onye olu Okoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. Igbo mmanụ biko aga m aga n'iru ma m ekele gị ọha nweze. Ekelere m ndị nze m ọzọ, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ. Oji Ọfọchi onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Taa bụ Orie, ya rutere Igbo ihe ọma, ya rụpụrụ anya uchu, ekwuru anya ukwu ụbịam, ọnwa eru ihe isi ike, ka ihe wedịrị Igbo la mma. Ọfọ anyị kwa ụbọchị bụ ka nrọ ọma anyị pụta ihe ka nke ọjọọ soro nrọ laa. Ọ ga-adịrị Igbo la mma ugbu a na mgbe niile ebighị ebi. Ise. Onye Igbo na-ehi ụra nọrọ na nrọ, nna nna ya na-agwa ya okwu, maka na buru n'obi na nrọ bụ anya mmadụ nwere kwa ụbọchị n'ime ụwa. Agwacha ya ihe ya elite, mmadụ akọrọ ya ihe ọzọ, ya hapụ nke agwa okwu a dị omimi. Achọrọ m ime ka ị mara n'ụwa anyị nọ n'ime ya na okwu bekee ihe na-emeli agụ n'ụwa awụ nrọ. Mmadụ ha ga-ehinwu ụra tete kọrọ gị nrọ ya, gịnị ya arụwa arụrụ, maka ịnọghị n'ime nrọ ya. Ọ ihe dịrị gị naanị ya na chi ya. Ọ dị ka ekpere ime mmụọ, ọfọ ndịrị gị na Chineke. Mgbe ahụ ị na-akọsara Chineke mkpa gị, mmadụ ekwesịghị ịnụ ya, maka ihe dịrị gị na chi gị. Golden religion n'ụwa niile, Oji Ọfọ kelere unu.